Anyị bịara isi gị imeela eze ndị eze imeela anyị bịara isi gị imeela onye na-eme mma imeela anyị bịara isi gị imeela odum dị ije imeela anyị bịara isi gị imeela onye na-agwọ ọrịa imeela ọkwa gị na-aza ekpere m imeela ọkwa gị na-anụ olu m imeela onye na-eme mma imeela ụzụ na mkpụrụ Jehova m imeela odum dị ije imeela odum dị ije imeela anyị bịara isi gị imeela onye na-ebi ije imeela onye na-edudu m ije imeela onye na-agọzi eze ma imeela onye na-eleta ya imeela onye na-enye onye nwe m imeela lekwa ka m Jehova m na-elu imeela lekwa ka anyị Jizọs imeela anyị bịara isi gị imeela Chukwu Chifimo imeela Chukwu Chifimo Chimo imeela ọkwa gị na-edu ya imeela ọpụpụ na mgbata ya imeela nna nọ n'aka gị imeela onye na-aza ekpere imeela ọkwa gị na-ebuli isi ya elu anyị bịara isi gị imeela ewo imeela ndị nwanyị isi pe papa imeela na ndị onye nwe m imeela papa m imeela onye na-eme Jehova imeela onye na-aza nna m ekpere imeela ịzara m nna m imeela chinaza ekpere imeela onye na-eme mma imeela anyị bịara isi gị imeela chika dibịa imeela ọkụ na-ere imeela hapata na-eku nwa imeela onye isi ezinụlọ maghị onye duru m ije bata anyị bịara isi gị nke mere n'ọdị m mma etu isi dum ije ka mma gịnị ka m ga-eji kelee anyị bịara isi gị imeela onye na-agwọ ọrịa ime ị naghị eri ji ma ọ bụ edele sọsọ ekele bụ ihe na-eri mụ na ezinụlọ nọ ma bịawo anyị bịara bịa kele gị nke mere n'ọdị m mma onye duru m n'ọnụdo onye na-agọziola ka m olekwana ihe m bụ n'ụwa ọ gịnị ka m bụ m ewezuga gị Chukwu onye na-agwọ ọrịa mee anyị bịara isi gị imeela onye duru m ije ime ewezuga gị n'ime ndụ m ha manụ nke m agwụla lelu nwa ogbenye dị ka m ka Chukwu buliri n'elu o sikwa n'ebe mkpofu ahịhịa webulie melu wefụchasị ya bụ memume bụrụ onye dị mma nne m nọ na-ekele gị mmesoma nwa m na-ekele ime nwa m na chilakeluwo ada m na-asị gị nwunye m na-asị gị ezinụlọ m na-asị gị Chukwu nke mere n'ọdị anyị mma anyị bịara isi gị imeela eze ndị eze imeela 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 Jehova m imeela onye na-agwọ ọrịa m imeela onye na-ebuli m elu imeela apata na-eku nwawo anyị ejikọwola anya ọnụwo dịka ezinụlọ nke gọziri agọzi ezinụlọ nke na-echekwa ma bịaruola bịara ịbịasị gị na m anyị bịara isi gị imeela eze ndị eze imeela imeela Chimo imeela eze imeela Chimo imeela onye na-aza m imeela ikwenyere eme m papa imeela ikwenyere eme m imeela ikwenyere eme m ọkwa gị na n'olu m imeela mee kpọrọ gị na-aza m eze imeela eze imeela nkọwa mmesoma gị Chigeji Chigabo nkọwara ma gị n'isi m Chigeji Chigabo nkọwara
Igbo Chige Chigabo Oye na gozi me Oye nebuli simelu Memeche o Nine mere muya Agara mikele giyo Agara mikele giyo Eze na rekele mo Eze na rotito mo Naramulelu Naramulelu Ojija madiri Ojija madiri Na rekele mo Osi na la lobi webi yao Osi na la lobi webi yao Na rekele mo Agara misigi yo Eze ime la o Onye na gwa moria Obora na na yebo Onye na gozi aniye From nothing to something oh From grass to grace oh From grass to grace oh From grass to grace oh Okwagi na gozi anyo Amuru na were chiosome Mbogi azalamo Mbogi azalamo Mabona nekiyo Onye na gozi mo Mbogi inazamo Eze imela. What can you say to God that will be enough? That will be enough to appreciate Him for all His wonderful deeds in your life, in my life, and in our families. Today, God has given us reason to praise Him. I know He has done so much for you, but maybe because you have not deemed it necessary to acknowledge His doings. If only you can remember that God has really blessed you. If only you can remember that God has really stepped you from where you were and where you were not. Because the place you were before is different from where you are now. Sure. Just check. Just take back. Go back and remember where you started. Go back and remember where you took off from. Remember where you are now. When you remember all those things, it will give you reason to praise Him. That means if you are not praising God in that your present situation now, you are doing yourself bad than good. The only thing you owe Him is praises. That time for quarreling, all those time you just so bonu haptana abawo ane kana kocha mada ane nyocha si fault ane nyocha onye mere mistake no onye mere mistake. You can use that time to praise Him. We are not here to show off. We are not here to tell you that we can sing. We are not here to tell you that we can praise God. But we are here to remind so many families that are going astray that there is reason why God brought both of you together. It's not just for formalities, but it's for a purpose. There is a reason why God wants you to be where you are today. Because maybe things are not moving the way you want it. You wanted to ride a car this Christmas. You wanted to build a mansion. You wanted to do this. You wanted to do that. But it's not forthcoming. And you think He doesn't know what to do for you at the right time. My friend, you are doing yourself bad and good. The only thing you owe Him now is to sit back. Think. Remember where you took off from. Each time I remember where we come out from, I have every reason to say, God, I appreciate you. No matter the present situation, I may not have it all. Somebody will say, what do you have that you are boasting of? I am boasting because I have God. I am boasting because I have God who giveth everything. You say, cut off from me, you can do nothing. But when you have God in your life, when you have God in your marriage, that marriage must flourish. The reason our marriages are shaking today is because we have forgotten that the foundation of every good home must be laid in Christ. And if you don't lay your foundation in Him, that means when the winds blow, it will blow you off. It will blow you apart. So many things will scatter in your life. But if you have Him as your number one, there might be mistakes. So. There might be so many things going wrong. Right. There might be so many faults. There might be so many founders. There might be so many sayings. But with Him at the center of that your need, you will stand firm. And if we look like when you remember that you have God, that is the author and finisher of your faith. You make you to stand strong. Hey, Bemeruju oyi charamanya yakamji na poya Jehovah Shama Jehovah Nisi obuchimo ibuchi anya nji ahụzọ agada gbachiri ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ ahịhịa nwụrụ ọkụ ma hụ yere ọkụ. Ogini kam geji tuala gozoro gi aga mapisi ala ye gezemo ibuchimo ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu anyị na ndụ ahịa ndị ọzọ zụga nwụọ
ka ị na-azụ na ndụ, moto ndị ọzọ gbaga nwụọ ka ị na-agba na ndụ, ụlọ ndị ọzọ rụga nwụọ ka ị rụchara kwakpuo, ụgbọelu ndị ọzọ fere nwụọ ka ị fechara lọta, London ndị ọzọ gara gbara ka lọta ka ị gachara n'udo. Ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa, mgbe m enweghị olileanya ya bụrụ m olileanya, ya ka m ji na-akpọ ya Jehovah Shammah, Jehovah Nisi. This should be your song all the time. If only you can remember that that very thing you are doing now and you think is not moving. So many people have traded through that part and they died off. So who are you to say when the Lord have not spoken? Who shall say a thing and to come to pass if the Lord have not spoken? It is only God that has the final say. In everybody, also before I created you, before I formed you in your mother's womb, I know what you will be. God knows that today, two of us will sit like this to talk to people. Somebody say, this couple, they too like the show off. Why wouldn't I show off? It is only person that have God will show. If you have God, you make proud. You be proud of your God. You boast of your father. So many people, if their father is governor or president, you see them making mouth. Even come on, that ordinary boyfriend, the boyfriend will be say, not be even your husband. Boyfriend will be another person's husband just because he has money. And he do give you money all the time. That is your boyfriend or your man friend either. Not talk of somebody who have the general overseer, the person that supersedes everything. Master of all masters. Hodigo onye na ya na chieze. Heze ndieze lezo n'okpuru ya o. Hodigo onye na ya na chieze. Ibu oke mmụọ, ibu oke mmụọ. Mmụọ ndị a na-atụ egwu gị. Hodigo onye na ya na chieze. Olori ihe lorenyi, Igbo olori ihe lorenyi. Mmụọ ndị ọ na-atụ egwu gị. Hodigo onye na ya na chieze. Olori ihe lorenyi. Paradum nonu. Chukwu ọdịghị onye na ya na chieze. Ịtọpụwo nwa gị na gbuo. Chukwu ọkwa gị si mụ laba n'ịba ma gị mo eze mo. Maka na onweghị onye na ya na chieze. Isiri na mgbofu ahịhịa, nna m wee bulie nwa ogbenye luo si m laba o. Maka na onweghị onye na ya na chieze. Isi na nsogbu m niile agwụsịgo. Chukwu ọkwa isi n'ịkwa